Ụlọọrụ Anambra State na-ahụ maka ikpofu atịtị bụ ụlọọrụ Anambra State Waste Management Authority ASWAMA eburugo ozi ha wee gaa Idemmili North, Onitsha South, Onitsha North nakwa kansụl ime obodo Ọgbarụ nke Anambra State. Ebumnobi ya bụ iji ozi ha bụ iji wee gbasara ndị mmadụ ozi dị mkpa dịka o si metụta ị na-awụsị atịtị, usoro a ga-eji na-awụsị atịtị ma mee ka ọha obodo sonye nke ọma n'ihe gbasara ị na-ekewa atịtị ndị nwere ike iji wee mekwa ihe na ngịda ga-awụsị awụsị nakwa ịkwalite gburugburu dị ọcha ma nwee ezi ahụike. Onye na-akọrọ anyị ihe gbasara gburugburu bụ Blessing Dennis ji akụkọ a wee bịa n'uju. Njem ahụ bụ nke ndị isi ASWAMA bụ ndị nduru ya bụ njem mgbasa ozi nke gụnyere ịgbasa ozi otu esi edebe gburugburu ọcha nakwa ihe ebiri n'akwụkwọ iji wee gwa ha otu ha ga-esi wee na-edozi gburugburu ha. Ka ọ na-agwa ABS okwu, onye managing director nke ASWAMA bụ Sir Mike Ozemena bụ onye kọwara mkpa ọ dị n'ịgwa ndị ime obodo uru idesa gburugburu ha ọcha bara ma kwuo na ya bụ amụma mgbasa ozi bụ nke na-ewebata ezi obibi ndị mmadụ. Onye isi ASWAMA ahụ kọwapụtara afọma ya nyegara otu ya bụ mgbasa ozi si aga ma kọwaa na ọ bụ ihe ga-eme ka ndị mmadụ mara otu esi edebe afịfịa ebe dị mma. Ka ọ na-ekwukwu okwu ka onye isi Governing Board Anambra State Waste Management Authority ASWAMA bụ ọkammụta Ima Ezenwaji kwuru na ASWAMA bụ ndị dị uchu na iweta ezigbo ebe ka mma ihe gbasara otu esi awụfu ahịhịa ebe adịrọ mma ma gbarụọ iru nyegara otu ha si ahapụ ọwa mmiri ha ma kọwaa na nke a bụ ihe adịrọ mma. Ọkammụta Ezenwaji yọkwara ndị ọbụla ndị na-azụ afịa n'ebe dị iche iche ka ha kwado ezigbo amụma nke Gọvanọ Chukwuma Soludo n'okwu ha dị iche iche ka onye ọchịchị nchere oge nke Idemmili North bụ Chief Chuks Brown Igboanua, nke Onitsha South bụ Maazị Emeka Ọjị nakwa ogbo ya nke Onitsha North bụ Maazị Ọnọchie Ụzọma kọwapụtara mkpa ọ dị n'ijikọ aka na ndị nọ n'ime obodo ka e wee memina ya bụ ikpofu atịtị aghara ma kwuo mkpa ọ dị na onye ọbụla ga-eti aka wee mee ka obodo bụrụ nke ga-eji na-ama atụ n'ịkọwapụta ihe na-echere ha aka mgba mgbe ha malitere inete gburugburu ha gụnyere enweghị ego nakwa ịjụ ịga ebe dị iche iche nke ha kwunwere uchu ha ihe na-echere ha aka mgba na ha ga-etikọ aka ọnụ n'iji kwalite ya bụ Clean, Green nakwa Sustainable Anambra Initiative. Ha tokwara ọtụtụ ihe a na-eme na ọchịchị Gọvanọ Soludo na ezi ndu ya nyegara ọchịchị obodo ma kwunwee uchu ha na ha ga-etinye aka ọnụ na ịkwalite ya bụ ebumnobi Clean, Green and Sustainable Anambra Agenda site na Onitsha North. Abụ m Blessing Dennis maka akụkọ ụwa ABS.